Ojina. Ayana. Eze di bo le uwe. Anda. Onye no eba. Ọkụkọ na-agba dị n'aba. Amamo. Ana atuami. Eze ndị Igbo niile. Nwanne. Ọ na-abịara nke m. Ono na-arụ. Nnọọ. That's right. Wetere m papa ni de. Ebe amahọrọ. Kan we shine. Gburugburu. Ihe m na-enye gị nna m. Obodo ahụ nke a na-acha ịma ife nna anụ. Mmanya Star. nke na-abanye anya degere ya. Nsogbu adịrọ. Ezuoke eme. Ụlọ ebe n'anya. So na aba n'anya. Adị m eti mmanya n'anya. N'ọnụ ka m na-eti mmanya. Mama. Wetere m. Wetara nke ụmụ ọfụma. Kedu ihe eji eyipu ya bụ? Ọ nke na-eti. Egbe gbadike. Ojina. Ọnụ nke gị. Ọgụrụ onye nke a. Ero bụ nkwụ mana ga-echere. Ee, ịgbara tọọlụ. Ịgbara tọọlụ. Hey. Gada. Kezi iji nye ntọ m lawara awa. Ka ị dị. Ọ ka ị dị. Nna m ewere iwe o. Emena ka ịra. Emena ka ịra. Gbaarụ biko. Ndị eze ndị Igbo ka nwa ọgbọtọrọ wara awa. Eze Igbo gburugburu. Ụbaka. Otene ihe a ji emetụ m n'obi. Otene nne ya eche ihe a n'obi m. Otu anyị bụ ndị Igbo bi n'ugwu a ga-esi wee mee ememme Krismas anyị na-arụ maka ihe orugonu Ụlọ na-elu elu. O ji ọ dịkwaziri azị ya sị na ị maghị ihe egwu na-asụ n'ugwu. Ịma na mụnwa na-asịrị n'uche nke m, uche onye adịghị ya njọ. Onye chọrọ ya na anara, onye a na ọnọrọ anaba otu. Eze ndị Igbo, gị na-ala otu ya. nwata anụ gbanara asị na ada ataghị ya ata. N'uche m asịkwa m kwuo echekwara ndị nọ ka mma. Ọ bụrụ na anyị nwabụ ndị isi obodo ka anyị bute ụgbọala moto tinyere ha n'efu, ọ ya akpanite mmụọ ndị achọghị ihe n'ụlọ ka ha wee n'ụlọ. Ọ ife mmụọ na-eche. Okwu nnu tụrụ ya oke eghere mana oge fọrọ n'obi. Ihe mmụọ na-ekwu bụ iweta ụgbọala debere ndị be anyị ka ha baa n'efu wee laa ụlọ maka mmemme ekeresimesi dị mma, mana o nwere mkpọbi ụkwụ dị na ya. Maka na ọ bụ na anyị mee ihe apụzie n'ụzọ onwe ka ihe ụkwụ siri kpọọ, mkpọbi ụkwụ siri kpọọ, enwe ihe dị ka ihe mberede okporo ụzọ gbasiri mmadụ anwụọ. Ebubo anyị ebo anyị bụ na anyị ji ọbara ụmụ mmadụ wee tọ ụtọ. Ihe anyị ekwu bụ na anyị nwa bụ ndị isi jiri ha wee tọ ụtọ na anyị aṅụọ n'ọbara ndị mmadụ. N'onye abụ na ego anyị na-akpa n'ugwu ada ata ata, ihe anyị na-akpa abụ ericha ericha. Mụ wee were na-asị onye nwere ka o si eje nya jee mgbe a natasịara aba Jenụwarị anyị egbuo ehi maọbụ gbuo ewu maọbụ goo mmanya dị iche iche, anyị wee mee mmemme na anyị abatago arụ ọfụ. Onye richa ọ nakpuo na biya ya ka nche ụgbọ ọ ji ọbụ ya. Okwu ụdị na okwu gị ị gara ihe ewu na-ata Ma nke mmadụ na-eri mgbe ọbaka okwu ọma dị enwe ọsa. Ife a eze ndị Igbo kwuru ịma uche na-abịa bịa na mmadụ obi ha ebi na ife o kwuru ọmaka. Eze ndị Igbo ndị ọsọ Boko Haram, Ụbaka na ọjị ndị ọsọ Boko Haram, dibụ mma nwaanyị ndị ọsọ Boko Haram,
ọsọ ndụ n'ibe ndị ọsọ Boko Haram yori yori ndị ọsọ Boko Haram nwanyị ure ndị ọsọ Boko Haram eze ndị Igbo ndị ọsọ Boko Haram ụbaka na ọjị ndị ọsọ Boko Haram yori yori ndị ọsọ Boko Haram nwanyị ure ndị ọsọ Boko Haram ọsọ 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 na-eli ka m metụrụ ala aka ọ dị ka ọ ndị ka nna bịa mama gị na ihe na-eme ọ na-afọ ebu agụrụ gị mma ọ bụrụ ozi m nke egbu ya mee e nwere ihe dị oke mkpa anyị chọrọ ka anyị na-adị kparịa anyị akparịchago dị n'ime ụlọ ụtọrọ panọ ya na anyị nwere ike gwa ọsọ mama anyị mee mitin mụ na ibe bite ụmụ nwanne m ndị nke a sụara ekpekọrịta izu na krismas a na-abịa anyị ga-eru obodo onwe ife ga-eme ka anyị yala na amaka ife anyị ji agwa gị ka ị ghara ịbịa gbaa bịa gbaa mama ihe okwu bụ eziokwu n'ebe bi na ugwu Awụsa ebe niile masị ma bọtị nata vileji onweghị ọbụla mara mmasị ya ga-eji na-eme gasị ndị CCTV wee nata so okwu ya dị mma anyị kwesịrị ike iru vileji ka anyị mara ka ọ dị. Yeah, Mama, you don't think we travel village last. We need to travel village and meet others now. You don't think? Okwu unu kwuru dị ka mmiri ụtụtụ ekute ọ dịkwasị agụcha na imekwa edi oge nkụchala kwụ wee ọpapụ na wee nụba m ndị nne m na ha jekwara akwụkwọ onwe esikwa onye mma iri mụ na agbazite ebe a ma akwa m ha ọtụtụ ndị ọyị ndị mmadụ nwụnarịsị nchekịchekịsị na mbụ sokwuzie na mitin ụmụ nwaanyị mitin ụmụada ụmụ ọkpụ esokwuru ọzọ m amaghịzi m ka esi onye m na-enye ego tụọrụ m ụgwọ ebe oge ọ gwara amasịkwa m ka onwe na ọ ga-erifuru ya na ọ ga-enyefu m ya anyị ga-eji eziokwu eziokwu kemgbe iji mụọ m mụọkwa ụmụ pechenye ya kemgbe iji wee mụọ m na ndị a tata eziokwu niile tata wụ mbụ anyị na-ekwu okwu bara uru nwa akwụkwọ onye ala ọgụ ebe na-enye nsogbu anyị ga na Krismas di bụ mma ka ezi ebe ị nọ na-achọ gị n'ebe ndị na eje m ileta maka ụmụ ọkụkọ anụ nke anyị yizi babariga ọ gịnị mere ana m eje chekwa na m gwara gị na eze ndị Igbo gburugburu kpọrọ ndị Igbo niile oku taa otu ebe ihe echefugide ofu ụbọchị gị chefuo ịkwadocha nnọọ chefu iyi patara maka ihe m chọkwara ịgwa gị bụ biko ilukwe na mitin ahụ kebe ya ekebe ka ọ bụrụ na ofu okwu ị ga-atụpụ ebe ahụ ka ọ bụrụ okwu ga-abụ jenu nke ọma nnọ m na-edobelu gị ihe ka m mejere ihe ha ngwanụ jee nke ọma odi ọga m eji ama ndị Igbo nọ n'ugwu oge m eji ama onye bụ onye Igbo nọ n'ugwu ngwa nnatakwa gboo biko eze ndị Igbo ndị ọsọ Boko Haram ụbaka na ọjị ndị ọsọ Boko Haram eze Igbo gburugburu bere anya o bere akpa ihe ọbụla wụsa na-eme ya o dị mgbe o nwetatụrụ onwe ya ka o hichaa anya ya wee jụwa kedu onye wụchiri mmiri gịnị rụwa kedu onye wụchiri kedu onye rụrụ esteti ngeri rụwa onye esteti ewesa na ọ bụ onye Igbo o wee jụọ
kedu onye wuchiri desert ebe a rụrụ ahịa asị na ọ bụ onye Igbo ya wee tie mkpu n'okwu onu wee sị na ihe niile bụ ihe anyị debere n'ugwu bụ anaba aghara na enukom kwapụ unu dum ya kom na onye ọbụla enwe onye ji echeta ihe o ji ebu ya na ịkama ahụ chiri efe gawi n'ahụ na ị nwere ike iyi efe eyighị pantị ọsị ele ihe anyị na-eje na mba ọzọ na-akpa akụ na-edebe si anyị were nye akụ wela ụlọ na akụrụ ụlọ okwu onye kpara ya n'ọka mma na onye ọbụla kpatara ego ya were ego unu ọ ga-abụ anụ kom kwapụ unu dum onye ọbụla wụrụ ya ị na-aga iwere nke ahụ idebere na iwelara ụlọ iwere ihe na-eli okwu ndị gboo uwe sị na ihe nye jiri kwu ihe a bụ na ihe nye mere eksperimenti dị too much na ọnya ka nya ji esi ka nya bịa juke na ajụjụ a ka ya tọọ ike n'anya azụ na ya si oru ele ihe anyị jiri were ego anyị nwere kpatara n'obodo a wee na-eme invest n'obodo a na-akụ mkpụrụ n'obodo a ọ na bụ na anyị amarọ na akụrụ ụlọ onye kpatara ya kedu ihe o ji ya bụ anyị nweta ego anyị na-edevelopụ obodo ndị ọzọ banyala na mmadụ nwere ike ije n'obodo mepere emepe obodo obi wee rụọ 12345 eje na be nna ya ọ bụrụ sọsọ fọrụ nsampala ụfọdụ arụ dịghị kpamkpam bezie kwuche okwu wee bezie ka ọ sọmara izi anya wee sị ka anyị kama ahụ na-amụgosi ụmụ anyị asụsụ Igbo na asụsụ Igbo amaka obodo niile gbara anyị gburugburu na-amụgosi ụmụ ha asụsụ Igbo mana abịa na be anyị na anyị nwoke ọkụ na ọ na-ewute ya na ya fụzi onye Igbo ibie na ọ na-asụ ya were light ka anyị alụgbarịka bụ ndị njem na-akpa na alafịa a na-awa nkịtị wetukwu nye dị ngwere ọkwa mmadụ ka a na-agwa dị ọ hapụ nke nna ya na-asụsụ nke onye ọzọ o sikwa n'aka nne na nna ha mụta ụmụ ha sụwa oyibo nke ha amakwụrụ nwanne bụ m mgbe ahụ abịa ọsị ọkụ taa mi ọkwa ọ ga-asị ma m ya na ọkụ fụrụ ya ọsịbọ mi ọkụ taa mi o wee bụ na ọ mara asụ Igbo oyibo ma ọ makwụrụ ya ọfụma na-ebini ebe a onye bini ebe a ife onye bini asịghị kọyọ abụghị kọyọ teme domo ihe asụsụ ya nọ eze Igbo atakwana m eze Igbo gburugburu ma ọ na-ebe akwa ọ nwere mwute kedu ka ndị be anyị ga-esi na-emepe obodo niile ebe ha jere ebe niile a na-ekogbu agaghị arụ ụlọ ahịa agaghị arụ ụlọ dị iche iche ndị oyibo na-akpa factory a na-ejikwa small school rụọ estate niile mepere ebe niile na-awa aba ma ọhịa ma ụzọ mana eje na be ha ofu mkpụrụ blọk ahịa enweghị ihe ị ga-amụ ma ọ bụ kerụ ka arụgọrụ ọfọrụ eze Igbo gburugburu otu nwoke karịrị mmadụ 10 enweghị onye yiri ihe onweghị oyiri na ndị Igbo niile a Afụdike ebia bịa n'ike ekpere m bụ na Chukwu edebere anyị anya ndụ mana ndị di m ihe eze ndị Igbo mana n'aka nke ọzọ ilebe anya ifu na ọ bụrụ na nwatakịrị akpata ego sị ka ya na-abịa ha n'obodo jebe tata egwu foundation n'anya si eje nyereri ya ihe ọ gwara ya bụ trọbụl ọ dị ka mgbe anyị nwere foundation ụlọ anya nna anyị ma ihe mere ọ bụrụ na ọ bụ ha amara Chineke ndị ọnụ aka anyị imekwa na biznes dị m wesi ụtọ na-ada ọ bụrụ na onye makpata ego n'ụbịa n'obodo mepere emepe ọ maka ọsọ ihe emere ya n'ụlọ ma sị na ihe mere ede ji wee bee nwere o nwere ihe mere ọ gwara ihe mere nwaanyị ji arịkwa ọda anyị mana anya ama nje ụjọ dara enwe agaghị m ekworo na nwanna ya agwọrọ m ọgwụ tiri n'ụlọ
aya ma arụzi ụlọ be nna ama ebe n'elu aga m aghara egwu n'ụlọ je na-agba n'ama onye ọsọ chụbara ụlọ ọrụbeghị be nna ya ọ nọ na ga-eruo n'ụlọ ọ gịnị ka ị na-ekwu ihe kwuru bụ eziokwu mana ya ji ha eji ụjọ dara enwe n'elu ịmakwa na abịa otu ndị Igbo dị asị m kwuo taa ọ bụ na ohere dị asị m kwuo okwu ebe ahụ n'ihe m aka ịgwa ndị be anyị bụ obodo ọbụla anyị ya abata kịta obodo ọbụla chọrọ ka anyị bụ ndị Igbo bata na ya ha ga-edetere anyị akwụkwọ gọvanọ ha edetere gọvanọ be anyị akwụkwọ ha eme ihe dịka agrimenti ha mee ihe agrimenti ha sị anyị bịa developụ be ha na ihe a ga na-enye anyị na pesentaji a ga na-enye anyị maka na amamihe bụ anyị nwe amamihe na-enye obodo gbara anyị gburugburu n'obodo a na-enye ha amamihe anyị nyechazie ha amamihe ha rigoro n'elu anyị zụta anyị ụkwụ n'elu nna m eze akpata ma enyi eze ikwucha n'ife niile anyị bụ n'okwu a ikwucha na-egbe anyị ọtọ onye nwere ntị ya nọrọ ngwanụ ọsọ eme ngwanụ ọsọ eme ezi Igbo gburugburu gwara ya ekwu ezi Igbo gburugburu gwara ya ekwu ezi Igbo ebe ka ijebere gị ifuru ebe a mma nchọgụ ya mekọta chọgụ achọ ebe a ya ma achọgụ nna anyị ka anyị chọọ na ebe mmiri dị ebe anyị ọ bụla godo mmiri ka ụmụazị Papa, what are you going now? We've lost everything. Hey! Oyibo ndị ugwu ka ị ka na-asụ Papa fugoro egwu onye anụ. Ya bụ oyibo ndị ugwu na-asụ ka ị na-asụ anyị. Papa, ọ ka mma anyị na ịga na police station. Ka goduzo onwe anyị. Ọ bụ na onwe ka anyị si meju oyi. Anyị aga ebe anyị. Ebe anyị gbapụ ọsọ. Ute ngwongwo anyị niile. Na village ugwu adịghịzi mma mmadụ ịnọ ọkwanụ gị tọrọ ndị a niile ikwesịghị ikwu okwu anaghị ede na okwu iberibe anyị gara police station ọ ka polisi agba asịghị na abọmbụ na atụrụ bọmbụ ekwe nọ na ọ na-ekwu ekwu atụrụ ya kwa tiri ebe niile na asị ka anyị ga polisi ịsịkwana ka ịgbaje n'ụlọ ụka akwa agba n'ụlọ ụka akwala ụlọ ụka ọkụ amakwa m ebe anyị ga-eje ogene ka m ji isi kolu biko na arapụla obodo mbi obodo fọm na mụ ezigbo mmiri na-agụ ma anụmanụ ṅụrụkwa mmiri kịta mụọ nkụ ike waka ibe esi na gịnị na mefu ibe esi gịnị na eme awụsa chụwa unu mụ unu nwanọla ebe a chụwa na owu unu o nwere onye nwere efe esi na gịnị na-agụ ma ṅụrụ mmiri kịta mụọ nkụ ike iwe ebe ahụ nekwa akpara abụọ anyị na anyị ndị bụ a na anyị ọgịnị ka na-ekwu na mbọsị ọsọ sulu nwaanyị ikuku amala ihe ọkwa ana m agwa gị mgbe ị na-abụ irie ndomi iri akwa eghere eghe irie nke egboro egbo irie ikupu onye akụpuo ṅụọ ya ṅụọ isie ya esi irie rice tụwo ilu akpụ irie ihe niile gwugwu akụkọ ị na-eri ọkwa ya dị ihe a ọnwụ ebe anyị agbaghị anya ebe a ọnwụ mekọta kube ebe a anyị agbaghị anya gana m ozugbo na anyị na anyị onye ugwu ọrụ ndị mụm nna anyị ka anyị jebe akụkụ a ọjị ụbaka eze ndị Igbo na-ekwu eze ndị Igbo ụbaka na ọjị eze ndị Igbo na-ekwu mụ na ndị be nna agba anyị na-achị ka anyị krọs mmiri a febe n'ofe nke ọzọ eze m na-erugoro na paakị moto paakị ebe a na-aba moto ụmụaka enwere respekt ịnweta ka ha si agbapụ isi mmadụ zam isi mmadụ a na-agba kpirikpiri bịa ịmụ ma abụ mbọ ọrụ ha moto paakị ka anyị jeba moto ihe niile anyị nwere anyị atụfusigo ya nke ka njọ bụ mụ onwe m nọ ihe a kịta nweghị m ebe m ga-agbala nweghị m ebe ma mụ nweghị m ụlọ ebe ka m ebido kwakwụrụ onwe ugwu ebe ahụ ihe dị n'ụlọ kịta wepụ pụta ma
Where are you? I got enough of it. I got enough of it. It's okay. I'm telling you that. It's a good minute. Come here. We had to look at the web. Hey! Rebel! Eh? It's on them. It's in here and in a BM coaching. Gabiga. Hey! Nana walking. Hey! I don't want them. I said no, just so the Hey! Mana no ngiro ta hono mangongo mai fini ke kwano kiji bata enwere mu property ngongo nwere n'ugwu rinne enwere m ezigbo ego arụrụ m ụlọ nke a na-akpọ duplex sọtọ mụ na ndị bembi etighị m otu mkpụrụ tenant ọ bụ ma ego akpatara m ego n'ugwu wee sị na Boko Haram asị Boko Haram asị asị wee nnọkọta wee si n'elu wee ruo ana onye na-eri n'efere bụrụzi onye na-eri na ama nkịtị ha ma mfu ihe ọma na ndụ ha onwe ha ebe ụra ha tinyere ihe ọna ha tinye aka gagara ha ga na-agba ha ọgbọgbu ha ya ọ bụ na nwunye m abụrụ na nwaanyị nwere nni ahụ onye frek da ya ama na anya na ihe na-eme ewe mbụrụzie onye a na-akpọ ndị si mbụ kedu ihe a na-akpọ ndị gbara ọsọ refe juu mkpụrụ ọbụla ha kụrụ ha ga-aghọrị ya taa onweghị ihe ha ga-etinye aka na ndụ ha ga-agara ndị a bụ ndị na-eme ogbenye nwanna ị mana ihe akịta bụ akwa krismas ihe akịta ịfụrụ nchi ebe a ndị chụtasịrị nke aja ya ka m ji anakpụ ụra ya ka m na-eyi apụ apụ akpọrọ oku na bankị kịta nya ka bụ mgba tụga ihe a na-akpọ ịgba ọsọ Dibu mma nai oke ke na mezini mu ị na-eyi akwa di m nụrụ m oke ego nna ike ihe me di m ọ gị na-eme ka ihe ịma ahụ dị ọkụkọ mma ya atụchaba onwe ya eziokwu ọ gị na-emezi oke eghere mana oghe ha n'obi ọ gị na-emezi ọ nkụ adịrị ọkọ mmiri ke na-ewute mbụ na mụnwa bụ eze ndị Igbo enweghị ike iwepụta nwu 50 naira kịta ma ọ bụkwa ụgwọ njigasị ma ọ lezie mụ na ezinụlọ lezie ezinụlọ m anya ma ọ bụ gboo mkpa dịrị m ma ọ bụ kwụsịsị ụmụ ụgwọ nji na ezinụlọ a n'obodo anyị a nna ị na-eche ihe a ọ na-agbawa m obi enyezina onwe gị nsogbu na onye dị ndụ nwere olileanya ọ na inweghị olileanya nna ịsa anụ ọ na inweghị nwa nwelụ mụ na ụmụazị anyị na anyị nwe a sị gị napụ ihe ahụ ịma nke ka ewutekarịsị m na-eri m nne na ahụ na-aṅụ m ọbara dị n'ahụ bụ na eji dị m akwụkwọ iji anata ego na bankị wee gba ọsọ eche na ahụ dị na akpa m sechara wee gbaba ọsọ isi n'ugwu wee gbara n'akaba bankị m na-eje eje achọgharịcha n'anya ebe a niile ọ dịghị nsị ka nje na vileji ejene na vileji chagharịcha afọ m bankị ahụ na-eje amakwa m ihe na-echekasịla onwe gị maka egosikwa gị ego asịrọ gị nwoke enweghị ego ọbara gwụrụ ya n'ahụ nna ya onweghị ihe o mee
Yes, no one so. One jigas and I about those. Eh, no wagon so, who will move Billy Gunch? Eh? 10,000. 10,000. You never can. I may end again, and I can get you. May end again, Chineke goes in and dear. Eh? Man, I think I like this with 10,000. Oh, yeah, I got on a vinyam. Ntabilon dobe kwa na kitchen isi akwa man na HD me. O will do 10,000. Hey, Chineke goes in and the woman. The good little wine. Meta Marco will go. Ya kulibu no mama ha ya kufu ya. Why yoma? On your go back. But I know what why yoma. Na ye again. Hey. The woman. I have 10,000. Ma okwa so ku. E teni na njakere gị na mara. Mba no njakere gị na egwu dole egwu a. Hey, Chineke debere ni ndi bo mmam. Debere ni ndi bo mmam. Eh? Sotara. Mademo, omu, ayemo wange, adekwa ni bo. Mademo, adere bo so. Ayeme no wange anu. Bara chekwero. Esenji. Ina kowarum na ihe niile na-efoto ari n'ugwu. Gbagoro gbada, mee ka boka nke nwe boka nke ọzọ. O wee bụrụ na mmadụ dị ka anyị nwa. Mụ mmadụ eme ụwa n'osu achara. Ya tụrụ ntụ. O kwe ka ọ dị. Mmadụ na-ada ka achara. Mmadụ eme ụwa. Eze ndị bụ anụmanụ ihe na-ebu. Ihe esi agha amakwanụ mmadụ ọ na-afụ ihe dị ya na ngada. Mmadụ ada afụ ihe dị ya na ngada, ọ bịa bụ nke ibu ngada ha. Ị bịa ya ha eji anya fụ ya. Ka mgbe nke bụ eziokwu, ihe ha ama. Ọ na-ahịa nnukwu, ọkwa ị nọ ebe a. Na-ekworo onwe gị ụra. Isi n'ubi na-akpọ obe gị na-ekworo nke bụ ụra. Eze dị gba makwa m na nke abụrụ ọzọ. Ọ bụghị mkparị kama ihe na-agwa gị bụ efuga maka onye ugwu ihe otu a ga-eji ise nna so na ihe ndị ugwu dị ka anyị ama ka onye ugwu adana na ụbịam o ji enwe obere redio oge enwere ndị redio ọsọ ya bụrụ nke obere ịnụ ha kpapụ unu dum kpọm ya ọnụgụ ya na redio ahụ ya wa onye ugwu ọ dị redio ịbịa na mba nwee prọpati nwee plọt unu were flat n'ụwa kama o jee na filin steshọn na-ara ime ya onye nche ebe ahụ na onye nche ụmụnne ya niile nke ọbụla bịara ha ncha niile awụsara ebe ahụ nke were shu shine ya jee shine ma shu nke bebe mbụ bechacha ọ bịakwa ebe ahụ ebe ahụ bụ be ọ ya alụkwa nwaanyị na-abụ na ịtọ kpesasị ụmụ ese ndị Igbo tighe m ntị o tighe m ntị madam ana m anụnụ madam ịma nwoke onye ugwu a nwatakịrị onye ugwu a na-amị isi ya na mgbago na tikọna ehe na abụsị na n'ukwu ọjị ọ saruona inekwu ya ọ saruona ya na omego vum nwanne nya agara m nga ahụ na nya ahụ agara m nga ahụ na ịma na ụtụtụ a na nga ha dịzie ka nga na-amị isi ya ihe sikwa na-aga ama tupu ị na-ama ihe na-eme o burugo ụzọ nọ ya na redio larie biko no ụmụnna ya bụkwado iti ịmụrụ n'aka n'ọnụ ya bụ na ịmụrụ n'aka n'ọnụ nọ ebe anyị na-asị na anyị ka ndị ugwu mara ife na anyị ka ba mara ife ana m emezu ya ana m eme nke ana m ele yabasị kasị n'ọdụ mana ikwugbu efu na ba na-eji redio n'aka obere ife anaghị efe onye ọbụla na-anụ ugwu Awụsa amalụ ntị ya bụrụ imi gaba mara wee mesu ya mmemekwara ihe ebere na-asị famili ife a na-akpọ enjoy ị na-aghọta ebe m na-eje ka m nwere ife dị na be m wee ma alaghị ata ịmakwa nwanne m nwoke ife ọ lụrụ n'ugwu ka a na-akpọ manshọn ya bụ na o nwere ego na-esi isi ọ mara ife ọ ga-eji ego mee otu mkpụrụ blọk ọkpụrụ be nna ọkpụrụ blọk be nna anaghị eri ego banụ ụmụ ya mara asụ ife a na-akpọ igbo dọkịta na-ekwu okwu na-asụ alaka ala barika abin da jama'a wallahi ana wankati wasu kunya da ngobe otu aka osi ka ganin shi ka eze gwakina waju na puta sa kai mala eze waju ka ganin e ka tafi ka taka so wallahi e ka tafi ka taka so wallahi mun na ya ba duka le wallahi ka eze wanyo waju eze waju kan wopu ye wo
Kwamu kuneze kanu. Iba aboko umunna iba aboko ni. Kwamu kuneze. Aboko nka aboko eze n'ugwu etunye akpaghe enu. Akpaghe eze na ndere etunye akpaghe. Ya bụna kwa mkpari gị. Gemu ntị n'onu. Imi nso bibe aka na azụ ama akwa obodo na azụ. Ama akwa ba azụ na azụ. Ịgata ebe na-eje. Ibe nketa n'aka onye ọbụla nọ n'ugwu nkwụ. Ọ bụ na nwanne nwoke lụrụ nọ n'obodo na egbu ibe a na atọ kịta akpọ epọm. Ọ bụ na ọ daa nọ na mansion ya afọ. Ibe na-eketa bụ ụlọ ya dị na be nna. Mana nwere nke dị na be nna. Ifere na nwere ụlọ ọbara. Ọ bụrụ na obi jọ m njọ. Na-agwa ntị ya n'ụlọ ekpuru isi ntị esori ọrụ na ibe m eme. Na-ejekwa m ntị maka ezinụlọ na mfe arịpụta. Gụ nwa dị ife a nke wụkakwanụ mma maka ejeta ife n'aka ya. Ife njeta n'aka ahụ bụ nkwụ a. Nkwụ a o nwere ife ọzọ. Eze ndị Igbo anụ chiya. Ya, thank you. Nwoke mgbaju. Isi gị gbaju eze ndị Igbo. Dịkwara anya ọ. Mmadụ eme ụwa. Hapụ. Ime asị m rapụ iwe ju marụ. Ọ bụrụ na ọ bụrụ ofu ife. Ọ bụrụ na ọ bụrụ ofu. Dịkwara onye ama. Nọdịanị mmadụ eme ụwa. Mụtụba mma. Ka ngwa ofife na amarọ. Ya tụbara chi mma. Mụtụba chi mma. Ije n'ụlọ ụka nyebe Jehova ekene. Ana m eji ya amakpọ gị anya. Na-atụrụ Jehova mma. Ọkagụ na eze ndị Igbo Mmadụ eme ụwa. O nwere ihe ya na amara na nkwụ na-egbu ya ebe a. Iwe dị m n'ọbara. Nọdịanị. Enye ukwe maazị eze. Nọdịanị. Ezi sị m nọdụ anị. Nọdịanị. Onye amaghị ebe eliri na-esi n'ụkwụ abụọ. Onye amaghị mmadụ na-akpụ ya onye a. Mana ebe ọ na-amaghị ikwu amaghị ya ibe ezi ya. Etu a ka ọ dị. Ihe mere na bụ ihe nwanna nwoke na-ekwukwa abụkwa eziokwu. Bịa na ikwu onye ebe a. Ndabụrụ na onye ebe a mana m si na amụna ka ebe a nọmadị nso. Akpịrị kwụ ka iji wee dị mana ka ahụ na-eji iche ka anyị hapụkwa ọ bụ na mmadụ onye ebe a m na-aṅụ ihe mere na bụ ka anyị hapụkwa isi ka anyị gụọ n'otu. Ihe mere na ihe onye a na-ekwu ihe onye a na-ekwu mmadụ eme ihe onye a na-ekwu dị ka eziokwu. Ọ dị ka okwu eze ndị Igbo gburugburu gwara anyị na nzukọ ka wee bee anya mmiri wee bepụta anya mmiri na-ehu boroboro na ihere na-eme ya na ndị Igbo erene ihe a na-akpọ right. Ndị Igbo erene asụsụ anyị wee ree nsọpụrụ anyị ree ugwu niile anyị nwere na mba ụwa. Eze ndị Igbo gburugburu kwukọtara okwu wee sị na abịa n'ụwa niile gba gburugburu na ekwu ha na English made. Kedu ihe ọzọ na-esi ya? Igbo made. Etu a ka ọ dị. Otu a ka ọ dị. After English made. Igbo made. A na-azụ ya azụ. Ịma na onye ka o kwugidere okwu wee sị n'ezie na ihere na-emekwuzie na ụmụaka be anyị ada anụ Igbo. Na anyị nwa ji amụcha nwa sị nwaanyị asụ n'Igbo. Na ọ na-ewutie karịsịa. Ya emechi ọnụ. Ịjụzie ya afịa. Ịjụọ ya afịa. Ọ sị na afịa bụ Martin Dominic. Anthony James. Rita Alphonse. Efuni ya. Ijuzie Alphonse ahụ nye amụzi Alphonse nwụrụ nna. Onye mụ Alphonse. Ozadara nwayọ. Emere ka ịra. Esighị emere ka ịra eze ndị Igbo. Na-egbu Igbo. Ịfụ na anọ karịa n'izu. Ọ dịka o nwere ihe. Ọzọ kwara na anyị nọ ka anyị nọkọrịa ka anyị si anọ. Mere onye ngafe a ji wee bịa tụọ mbọ. Anyị ga-akpọkwanụ nwaanyị a ka anyị chịkọ ọnụ. Ebe a na-aṅụ nkwụ na-akpakọrịta nkata ka a na-amụta ihe. Ebe a ka mmadụ na-emebi. Ịma na mposi adị agba aka akpa ala ihu. Mmiri apụghị zata. Ahụrụ apụ pom. Eze n'igwe ka aga. Eze n'Igbo. Ọ na-ahụ. Sakim. Bịa gbakọ. Sakim. Gbakọkene ka anyị mara ma mgbe eri onwe nke ihu gbasapụ ka onye a na-achọ inye ego nke ị na-achọ inye ego debi ụka si mmiri mụra gbasapụ ihu 2006 onye ka ị na-akpọ sọsọ 2006 ka ị na-akpọ sọsọ eze n'ebe ị nọ ọsọsọ eze ndị Igbo ịma na ihe ga-asọpụrụ aya nwa ime oriri kpaba ibe ọrụ na-echefuga aya nwa eze ndị Igbo ịma na ihe ga-asọpụrụ aya nwa ime oriri kpaba ibe ọrụ na-echefuga kemgbe mmadụ batara obodo a onwebekwa ọhịa mmadụ chenjiri eziokwu nna ichenjibe ha ọhịa
You know, change your motorcycle. Oh, yeah, now, again, Ah, I can't kill you. You go, I go on. Oh, man, but that's commissioner for I'm big boys. I'm big. What is it? Good morning. Good afternoon. Why did you touch me? Eh? Why did you touch me? I touch you now. How can I help you? Now me go help you. Now me go that one my job, no be you. Really? I just said I'm looking for help. Sorry, I know. Whatever. I am Ibe. Not whatever. My name is Ibe. I'm from. Wait, let me. Hey. Okay, see me. Okay, can I call you? Okay, see me. Cool down. But I can't know. Yeah. Oh my dear, oh my mom. Hey, me come go hajiri giana hajenu ki we week. Hi. Yeah, good day. Yes, sir. Please, I'd like to know you. My name is Madoka. My name is Ada. Ada. Yes. It's like you live within this area. Why do you ask? I just want to know. Fortunately, I don't live around. You don't live around? Yes. You look just gorgeous. You're beautiful. So where are you up to? Just to see a friend down the lane. Just to see a friend. Yes. I want to have an appointment with you. Where we can talk and get to know each other. Really? Yeah. Well, actually, I don't think. On my house, Kata. Onye? Onye can you cook? Igbo na aka ahiri na kan jajo. Ada? On my house. Onye? Ada? On the Kata. Ada? Hi. Say the on behalf of Onye can you cook person? Oh, hi. Now what for you? Check am bagi chalo. I need them Kata. When I go, you could do that. You are going to get it. When you go with this, and we won't be able to see you change your mind. So you could dance it up. My ear would take go. Here would take go. Go near motor. I will cook the soup. We're going to wait for it now. Mother. Wakambia. Okay. Kambia. What is on? Happen only what to do. Now, Mother. No, they will get here. They will go there now. Ụmụ oyibo na-emesi ka ewu ịbata n'obodo a na-ajụ ha ajụjụ ha na-ene gị imu nwantị ntị oke isi gị what's up before you know it fa nwee ike isi okenya bros how are you now n'enu nwaanyị re ọmara asị Igbo n'enu yeri ọmara asị Igbo n'enu ndị ọzọ famara asị Igbo ndị masụ asụ na-eme ka ndị ugwu ndị masụ asụ na-eme ka ndị ugwu alụ mere ndị Igbo ya ka edozi ebe anyị ndị Igbo ya ka edozi ebe anyị iru elu Ijeza akọ Yes, Ada, meet my friend Ibe. Oh, Ibe. Nice meeting you. Good day. Yeah, and Ibe. Nice meeting you. Meet my friend Ada. Yeah, Abatami.
That introduction, I know understand that. I know accept that. I go get sim now. Nke mbu aha mu na ba mana nke abo mba. Nke wo na meet your friend dada. Mba no. So what's wrong with that? You go see the way dey say mu ibe. You put nke ayi mu it's nke abo ibe. Now you want ada na be eche oro. Simple. Meet you. This guy cannot be serious. I'm serious, so I'm very serious. You're funny, you know. This girl a witch. Who they? Nah, this girl in the vision. People that know. I mean, people that talk calm everywhere. Say before now. Everywhere they for now. People that talk calm. But see, I tell you, as a talker, I did vex. I know they like him, but as you don't talk him now, I don't say that true now. You still go lie to me now. So I don't accept that. Thank you for the compliment. You can never change. Thank you. Can't mind. That's Ibe for you. You don't just mind him. It could be funny at times. Yeah. Ada? Yes? Let's go in the house. Okay. So. There you go. You make it so big. Kiji na kedu ke na mmadụ hachishi ọrụ na ọ ga-adepụta imebi ihe niile akwa nke ihe agwa sị gị anyị bụ ihe ọbụla nsị gị mee ime nsị gị chere ichere nsị gị mee otu ime otu a ị chọrọ ịbata n'ime ebe a kịta ibido kwesa m n'isi ị maka nsị wee hachigide ọrụ wee bubata ya ebe ọ wee bịa ihe chọrọ ime mba kịta mgbe ihe m kwesịrị igwe isi ajụ oyi tụrata ịbata ọ bụ ụzọ ịbịa kwuba okwu nọ onye nche ime chere ebe Messi ana hachishi apụta maọbụ yipụ ya akwa nke opụtazi mba ị chọrọ ịfụ mba yipụ ya gị mgbe ịmanye yipụ ya akwa mụ ya nwere ike mmanya yipụ ya akwa mana hachishi apụtazi na-emechi ụzọ Ambonye. Hey! What okay no ni me ba o. Go down to Munka, nke won no ni me. E da no dum se na nyo se ma no ni me. Oh, what ka bi ko no puta no ka me to so mo very ba kwa bi ko ji mo na abuta si abuta. O kita kan na bare ise. Hey, ese? Kita ke bro na. Bi ko egwu abere anu egwu bi ko what ka bi ko. Amu no ni me ba no, me egwu ni me ba no. Nyem 20 minutes, e kam be 20 minutes am. Hey! 20 minutes. Hey, maro ka 20 minutes ka ya mo na. Ka kan ngor ni mo ha ga mo. Maro ki ko istu maro kede. Oh, ka iche ni na me ha Chineke me o nsiki na nwa m tra afụfụ ana nwa tra afụ we doba nnekere dotacha dota ego hey oh ka ije je tukwara na anyị ose nda nwoke pụta nwocha m ebe a ihe anyị weri afọ n'ọba oh ị na-eme na ụkwụ adịghị onye dịrị ya hey ọsọ ka ị na-agba ị na-ahụ hey onwe ego dị ya nwe eze ndị Igbo dị ya jeze ka ị bịa je a na-abịa ebe nna godo ha ọ dị mma ịta ihe atagbo onwe gị n'afọ ị na-anyụwa ike
ife ya si ya na-esi ka m bịa ka mụ na nna ofu Why? Ihe ezi anyụ nsị ebe a ebe a na-anyụ nsị n'ụlọ enwere toilet ya emezi ka iri anyụ nsị na be mmadụ ebe ọ rọbe mmadụ ọ ga-agwụ ga anya nwere toilet be anyị ụlọ enwere toilet na-aza gịnị ebụra niile n'isi ike